special message. Yeah, message dị oke mkpa. Ndị message ya na-abịara ahụ ifuru ụmụnne anyị ndị a bi South Africa. Biko ama m kunu si azụ ahịa ọrụ na-azụ ebe a. Ama m kunu si eme ihe ha na-eme ebe a. Ama m kunu si arụ ọrụ ọrụ na-alụ ebe a. Mana m chọrọ ka m kwuo okwu banyere ndị Igbo ụmụnne anyị bi na South Africa. Anyị na-agba lose rinne n'aka ndị bi South Africa. Igbo na-agba lose ya arụmahịa na-adịrị ya yiri nne n'aka ndị bi na mba South Africa. Biko okwu m chọrọ ibu ikwu, ana m ekwu ya n'obi ọcha m nakwa n'obi mwute. Ihe m ga-eji ya obi mwute bụ kwamgbe ka esi n'obodo a na-akpọ South Africa ebulatara ya ozu. Ndị a bi South Africa hie na aka na-abụ n'anya kwamgbe ka a na-esi na South Africa ebulatara ya ozu. Every time ebulatara ya ozu. Every time ebulatara ya ozu. Agbagburu onye a, agbagburu onye a, agbagburu onye a, agbagburu onye a. Amakwa m ihe na-esere unu. Amakwa m ihe butere ya. Why o ji wepụ nọ naanị South Africa? Agbagburu onye a, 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 adị ekwu okwu ndị nọ na nga. Hai ndị Igbo adịdị one na-efudi efu, one nọdị anọ. Biko ndị a bi mba South Africa unu nwe meseji ya. Eji m afa Chukwu Okike Abịama, eji m afa ndị Ichie, eji m afa Chi mere ka anyị Igbo dị, eji m afa mmụọ ọma niile nọ n'ala Igbo were na-ayọ ụmụnne anyị ndị bi na South Africa. Biko unu mara ihe a na-ebute kwamgbe na-ebulatara anyị ozu ndị agbagburu agbagbu. Biko onye mara ihe na-eso okwu a onye emezina ya. Dote aka na ntị ma ọ bụ na South Africa ma ọ bụ na ị na-akwado ije ya. Ndị Igbo be anyị si na ịmara nsọ aka ịta ọrịa mgbo. Unu mara ihe na-eso okwu a agbagbo mgbe niile ji aka na South Africa. Eji ịma atụ ebe ihe na-emasị na ebe a bụzikwa Wozo na ọbụzikwa South Africa. Unu mara ihe na-eso okwu a pụọ ya. Unu mara ihe na-eso okwu a eji eme agbagbu a leba na ihe ahụ anya ka ọ bee n'ọkwa mmadụ nwe egodo ewu na-ata. Ọkwa mmadụ nwe obodo ewu na-ata. Adịghị ka narị okwu na ha ma agbakwa mba. Mana ihe na-eweta ahụ advice. Biko okenye dịka nwa afọ ṅụrụ ara nne ya nke ọma nwere uche ka m nwere ugwe na-agwa unu ugbu a maka ọdịmma unu. Maka na akparara m bidoro jawa nkịta na o nwere ihe na-ese eji agba egbe ahụ. Ọga ọ bụrụ na ị mara o nwere biznes na-agba unu mee ijejide ego onye ahụ rie, ọga sepụ aka na ya na anụmụntị. Maka na ama nnọọ ihe na-ese ada nọkata agbaba egbe. O nwere ihe butere egbe. Ọkụbiri olo gị na mmadụ bekọ ihe ikubiri ilo ime anya gị mgbe ikuchie na onwere ife ga-eme mana kata egbe apụta. Ana m ebe ikpu na ama m nke ụnụ kacha eme, mana ibe mma na onye nwere ihe na-ese eji agba egbe a. Ọkọrọ bụrụ onye ọbụla na South Africa ka agbara egbe ahụ. Ngị na mmadụ mee biznes kwụbụ ya ọtọ. Amara m nwa ọgụ ebe ahụ ka ịtụ asị ka dị na biznes o ji webụ na likwugere ozu. Ihe eji ekwu okwu ahụ na onwere nke ebu na kakwuru bụsị ya. Obere nwata, obere nwa dị 20-something years. Ofu South Africa egbe South Africa egbe. Unu mara ihe ahụ unu na-azụ na-ebute esemokwu a. Onye zụrụ ya ji kwụ ụgwọ, oke zụrụ ezoro banye n'ọnụ mgbe ọ ya pụrụ ezoro ezoro pụta. Mbugo anụ zoro ezoro baa na mbugo ọ chọrọ ịpụta ya zoro okwu ezoro pụta. Gị na mmadụ mekọọ ihe kwụba ihe ahụ ọtọ mee na avoid ihe na-ebute igba egbe a. Unu ebunataziri na ya ozu ebe a na ya bụrụ udoro na-eri ozu. Unu ebunataziri na ya ozu ebe a na-abụ udoro na-eri ozu. Unu onye mara na ihe anyị na mmadụ mekọrọ na ya nwabụ ihe anyị na mmadụ mekọrọ. Ị mara ihe anyị gị na mmadụ mekọrọ kwụbịa ọtọ otu a ndị na-eji eme ya. Unu mara ihe unu kpara mee ya nke unu siri kpaa ya biznes onye ọbụ.
achọghị m ịma nke ọrụ mana ihe m na-agba gị ebe ị mara nke ahụ ọ bụ na nke na mmadụ mekọrọ ya kwụbi ọtọ ga mee ka ọ kwụrụ ọtọ na-akpọ ọrụ na-agba na-emekọta ọnụ ma ọ bụ na ejide tụrụ na ya ụlọ bụrụ ụdị bizinesi olu na-eme na-ebute na onye iwe wụrụ ọgba ya ma onye iwe wụrụ ọgbọgbọ onye iwe wụrụ mee ka or you leave the business. Ọzọ bụrụ ị nọ n'obodo oyibo n'ọya ifu na-eme na nwe ihe imepụtara come back home. So many of them don't pụrụ ebe ahụ ọda ana osiri ha South Africa. Ọkọ bụ na mbere ịgbago okwu ịma nke na mmadụ mee business kwụbi ọtọ bidogote na ihe bụ ihe a na-ekwu okwu ya a na-agbasa egbe mana ebe mmụọ na-ekwu okwu ya bụ ihe na-erute egbe si mee ya void ka ọrụ bụrụ eziokwu ụfọdụ ihe butere ya si onye mara ihe bụ na ịgba egbe ya pụta echi mee ihe ahụ avoid taa ị na-anụ okwu a anyị adịozi ndị Igbo enwezi mgbe anyị jiri hapụ n'ụdịrị etu esi eji South Africa ebulatara anyị ozu ebe a take my advice it will help you. Obodo onye nwe ya n'obodo oyibo ma nwanne ejiri obodo South Africa ya ebu n'obi n'oru ebe a ọ nata n'ozu ebe a ọ bụrụ ihe ahụ ka ekpere gị n'ebere mgbe ị na-apụ if you go there ịmara ihe ndị na mmadụ kwuru mee ya ka ị nwee ike imenwe avoid kpọkpọkpọkpọ adịbulatara gị ozu ebe a ihe ndị mmadụ na-afụkwa n'ime onye gbagburu egbogbu mana ndị mmadụ na-afụ ihe onye gbagburu egbogbu mere maka gịnị na ndị mmadụ na ozu na-akwụ ọ makara pipụl na ozu na-akwụ abata na ebe ewe o jiri isi oge na South Africa o were jekwe ya eregbagbo ya ndị anya ọkụ ndị obi ụfụ eweregbo ya ga na-eri anya ọkụ ịmụ ihe o mee nọ ihe ahụ ị ga-eme urebute igba egbe ka nna ibu na akwụsị gị taa stop it. Ndị mmadụ mee business bịa ọtọ free yourself from all this mess. Free yourself, free your family, free your children. Ihe butere igba egbe ahụ ka nna agba gị na ọmụnwa na-ekwu okwu egbe na ọkara m butere ụja nwa nkịta na ọ bụrụ na mmanwụ gaba n'ụzọ ji eme yaga n'anya nkịta ga-abụ ụja ọ mgbe mmanwụ gaba n'ụzọ na-eje kpọkọrọ nkịta abụọ gị ụja. My point is, enwere ihe ụmụ mmadụ nwa ndị South Africa message to South African people. Onye nwere ihe ahụ na-ebute eji agba egbe mee ya point gị na mmadụ mekọ ihe ụbri ọtọ nọ na mụkpara mmadụ ezu ụzọ bụ isi ọkụ si mletazila n'ụzọ ebe a every time complain South Africa why? Ọ bụ soro n'obodo ahụ why every time ndị Igbo anyị achọghị ikwu okwu ndị tọrọ na nga